just one of the most happening places in Nigeria. No. It doesn't look nice. Really? Why? It doesn't look like US. It doesn't have to look like US. This is Nigeria. Na boss ta na na beka oda Igbo. Imo oda Igbo nwanne m. Ha. Imo mazi amu ebe ha da ha Igbo. Hello to obodo America no kola na ihe na-eme bu. Anyị na America ọ boga kwụ na na-eri. Ndị America ọ dị aga kola na ihe lot America. What's that? What's he saying? He's talking to you. He's like, how is America? How do you find life there? Is it nice? It's very nice, but it doesn't look like it. I just love America. I just want to go back. Also? Imo, because I've told you to stop speaking even when I'm around you. Oh. Haven't I? Oh, come on, no, Maka. Yeah. I feel like closing my eyes. Here's no nice. Oh, I don't like it. Hey, what okay, says. I haven't arranged my room like it. Okay, says. Imo, take the first turn. Conga. Like when you get to the junction, take the first turn. Because I've told you to stop speaking even when I'm around you. Oh. Haven't I? Makana you blessed Virgin Mary am jina ga dat. Mbe zan mu asu kai kufu. Na sa ga umo nyocha. Yeah, hello. Okay, I should be home in the next 30 minutes, okay? All right. Here. Guys. Hello. Ihe mere no bụ na ihe bụ nwa ọga unu. Nwa nwanne m nwoke. Ụnyaahụ ọ natara ike gwụsịrị ya. Ya mere akpọta m ya ka unu kọwa onwe unu. Mafia bụ Sharon na Daisy. Daisy. This is Imo. He's the driver. He would be taking you around wherever you want to go to. Imo. Owere. The SAS. So. Hello. Nice to meet you. And this is Osas. Osas. Yeah, Osas. She is the cook and she'll be also running your laundry. Yeah. Hello. My guy. Nice to meet you. Nice to meet you. And that is Chidubem. He's a security guy and he's in charge of safeguarding you in this compound. Chiwa. Chidubem. Whatever. Hello. Nice to meet you. Okay, guys. Ciao, ciao. See you guys later. Ciao. Bye. Imo. Nke ihu gị dị otu a ka na-eme. Nwere kwa ihe mege no ka m nọ chọkwa ka ihe mee o mewe. Ngwonu ga-agbanyere m aka kụziele nwa n'ụwụ aha m. Ọkwa ịhụrụ aha m nọ ya mebirile m aha. Ya ngede na aha mkpojusa aha m oyi. Ya ga-ekpọ m aha ya meghe ọnụ kpọ aha m. Awụdị ya takchide eze ara. Ka onye nwụrụ anwụ ya meghe ọnụ kpọpụ aha m ka aha m daa ya ụda na ntị. Ọkwụla nga ọha m n'olu m chọkwa ka udori. Auntie Corey, no mind this boy. You don't get swag. One single swag you don't get. See this small girl carry come here. I like the girl scatter. As in, oh, they speak English. They speak English. You understand that kind of thing. Osas. Ma. Osas. Gabazina nisiri yego. Yes, ma. Imo. Iya kabaro ka egbo arụ. Imo kwanu na onwu obere nwa ka o nwere ihe ọma. Biko nwanna. Ihe nwa chekwa nnata bụ ka anyị niile tikata aka ọnụ wee zụpụta ya mmadụ. Biko ị ga-ediba. Inugo. Gabazia. Onye mụrụ n'ụsụ n'ụwa. Nwere onye si nwa ndị na nna m sị. Ọ bụrụ ma abịa mmiri nya moto ndị bịara izizi nwa. Onye ahụ azụ ga-azụ maka Chineke emegara asị mfọ gị ya na ọzọgbo ya. Ibeka na anụ gasịrị Amerịka. Aga ebe ụmụazị zisa m oyi. Ụmụazị na-ebu ebe ka ahụ. Nwere ike nwere obi Igbo ga-abụ ekwu okwu ndị okwu a na-atụ.
Why you dey look me? Wetin happen? Why you dey look me? Loi. O dana ka ehi. Na you be loi. O mi wu loi. Na no obere ihe anyị gara ngo ugba ike agwụla aka mgbe ole nọ na kitchen na eme ọnụ otu mgbe ọla abatara na kitchen ihe na-agbakpọrọ ya. Abeg dey go you. I know you blame you, yeah? I know you blame you. Abeg speak English. Speak English. Common English you no fit speak. Na to dey sharp him for Igbo. Le na you sabi. Ka ihe na-asụ English. Nọrọ nga ihe pụtara wa wis ha obere nwe enwe sha amụrụ ya na-asị gị buru akpa gị buru onwe gị agaje ka ile ahụ ehi kwọ nwa. Zuzuru nga zuzu maka nsa. Na me from Benin come here call dey look una face. Now I blame. Dey hear me? They don't talk to the want to pani. Go inside go carry your small pikin o. Go carry this girl o. I don tire o. Nda amusu. Isi obodo amusu bịa ne tan. Amadi oha ndụ mmụọ pakwa aka ka nga apụna 5 ankwụ. Idiot. Bola ihe mpụtara wa ibu hogo na moto le dobere nwa bola mkpụrụ akwụsị ntị na-agbara m egwu m na-eso ho gị n'azụ ka ehikwa nwa otu osi maka Chineke iwewe moto osi m mụrụ ma fail breaks anyị niile anyị makpụrụ n'ime River Niger onye ọbụla gaziri ike na ndokwa nonsense ehikwa nwa dedo ihe ngị nọgọrọdụ ugboro oro wee osheko eruo ya bụ mmadụ enwe faculty iri boga gị iri akpọ gị mgbe ọla abatara ihe niile nọgụ n'ọnụ mmadụ na iburu ibu ị kwesịrị ịsọ diet enweta diet ihe ka mkpụrụ osisi ma nwa anụ tọkị gị na-eri ndụ wa na-enwedo balance diet adị ihe dị agha gị na-eturu ya tomaisad bọọla gị shie nri chaf ndị na-enwedo fiber biga m ekweta ihe m nọ n'iri nri erifere maka Chineke don't worry mmegoro ọgwụ okote tegara gị gị taa ibugo na ị ga-ahụ ya trosis mgbe ụkwụ ehe ga-ere. No be Usain Bolt. Not know anything. Ero buru. I will do so say boat. I will walk boat. I will actually boat. I will do so say boat. My la here, mogede boat. Ma ibu boat. Ihe bịara nga agụzuru nwa gbọdọ Igbo esi amụrụ ya nọ nga ahụgo yoga na-asị gị gụziri ya iwu body gas.
bodyguard. Maybe bodyguards. Come and teach you English, you not agree. All this are bodyguards. My body order. Oh, here, body order, Ushi. Hands no shim, there's no poor mediation. Bia, America. What one end says I sing gala because lobby shooting here. Ma tell you, let me they tell. Now she knows my body for the get power. They tell. They tell speak English. Make she hear you. You know say now sure. Actually, yeah, no they hear that way they talk. I don't talk. When you're it's American. No, never Zangago no. So just go. You long have an pro, and one no. More. Hey, hello, that hand. Eh? Who don't tell it to come besand. Imbecile. They be imbecile. Imbecile. It's going imbecile. See, Lonago. Imbecile. You back Leone look at Copio Bacala. Imbecile. It's your mom English. I like well, like me. Men messing gala. Hey. Hello, that hand. Hey. Shalom, boss. Shalom. What? Okay. You know what? Okay. Ola. Moto vum bulago. It was. My message. Mbulam gonna. No, madam. Come on, Nevi, bro. Auntie. Oh my goodness. Auntie Mo. Oh, Carol and Hey. Oh. Hey. Baby. I'm not on that. Keep on name. Keep on. Adeze. Sharon. Yeah? I'm coming. Auntie. Yeah. Wait to channel. Adamu. Hey. I'm fine. Everything is fine. Hey, Mama to channel. Lelo momo. Momo one leg. Oh yeah, Chacha. The girl me. Hi, Chick. Oh, that's so big. Hello, nice to meet you. It's Storm Smith. Oh, Carl, everything upstairs. Let's go. Bye. Bye. Hey. Let me see again a minute. Auntie, akụkọ karịrị. Ọkwa ụta ka ofu mkpụrụ nwanne anyị nwoke si wee je. Anọ m na skuul wee kpọọ m n'ọbago nga. Nka. Na ọbụkwa na ọ bara nga bụ isiokwu ọgwa na a nakọsịrị ya ihe niile onwe. Njem airport jee dunata nwa ya nwaanyị. O ya nọzi nga nna ya nwa ya nwaanyị anọrụkwa nga. Ejem dunata ya kwa ebe ka nnata na-eku nwa. Otu ofu mkpụrụ nwa nwoke nne m mụrụ o ji jee nga. Hey, Chineke. Onye mere nwanne m ihe ike. Hey! Onye mere nwanne m ihe ka ọ ga-ahụ ihe ọma n'ụwa ke Chineke kere eke. Nke mere onye hụ ekpere 6 to 6 bụrụ ya ọnụ mere ya fasting.
Hey! Yeah. Can I see no two one them shiga jenga? Onye lawyer ya mkpọrọ nke onye nọmba ya sị m wee kpọọ ya ego nwoke na-akpa ha abụọ dị ebe ka ebe afọ na ego n'inu gara na skuul jee mee na ya exam akwadoro dị ma ọgwọkwa akwụkwọ ngwụ abịa m n'ụlọ ebe a na-eku ya ọ ga-efu Oluta ga-emekwa oke na ka isikọnụ mmee ya ọkwa anatago nga ọ bụghị nne ibe ya na-eri ka ọ na-eri ọhọ mmiri ibe ya na nke ọ na-aṅụ amaghị m na gị ime ya ọkwa bụ nke bụ eziokwu na m amaghị ihe m ga-eme ya ike gwụ Anti biko che ka nchọ ihe tiere m n'oke ibe na akụkọ ka Chineke na-ekwere m ebere ofu kwuru nwa Your mom's room. Get up! Get out of my room! Is this how people behave, for Christ's sake? Is this how people behave? Let me have a rest. Sharon! Sharon! Sure? I dey wake you later. I'll give you smack down though. What the hell is wrong with you? Forget that English. I don't be your breakfast. Yes. You know, so you just say, my breakfast? I'm bad. Now bring console. What? Sure? What is what? Free. Maybe you thought someone they bring lighting for you. I say bring food because you not light rich. But fruit is not a breakfast. They speak English. I don't know how you want me to light rich show. Who's that? I'm no lie. Koito. Before you serve the fruit, did you wash it? Again. Did you sterilize it? Did you sanitize it? I just say you know one chop and one day now you go ask me for this chance. Oh wait. Just leave it here. Let me brush on it. I'll eat it. You can't form small picky like you don't form any of the form activity. You for not sure this thing, I might help you for this your bed house, that your pleasure for you, I not see what happen. Nonsense. Asas! Wait here, see me here. Asas! See me here, no the shark. What's up?
drink this water finish, now more they go out, so take. Hey, Shu. What is this? Water now. Did I tell you I drink this? I need bottled water. See, no be as we dey. Not be as we dey, na main road we dey. People they look you. Maybe that sanitizing, sterilizing, sanitizing. Take water, mean you drink more, they go ass. Get to the house and get me bottled water. I pray. I know they go anywhere. I don't resign. I know they go anywhere. Small people like you, they send me message anyhow. For it, as I big wish for my house, your mates, they wash my clothes. Your cocoa here, they send me message, man, I won't go house. After I don't jog, wish here. You say, man, I won't again. Go house for my house, and then they jog. Now, waka, they waka. Now, I see man, they jog, wish here. You say, man, go house, go be around. And then they go anywhere. When they kill me, and they go anywhere. If you know what to do, get to the house and get me bottled water. Because I can't drink that. It's alright. And then they go anywhere. Imo! Let me hear tonto. You didn't know this small picky. She said, man, I won't go again. Go because I when I don't jog, which year? She said, man, go again. Man, go which one want to jog the jog? I want to jog the jog. Go ask. Not yet. That on the neck for this. No, no, say they try. They don't know English. Nobody will shame me. I can't go show no minute. I'm going to go waterproof. Come by every losing one is America blood. You will come me waterproof. Give me waterproof. Why no quay? Call Mamma Kenyan and give you and get some again as a cut up with giant. You might have many bottles. Eh? I got with the water cream because. Wait to. Now me the support I've been at the support. Support him getting a go. Well, it's a show one. I didn't go Jim Tota. And you don't go need this is but I'm not you bag that bag. As he be she. It's a dog goes to go. And many go support. Nobody may shammer. He needs to organize a canabe. Nobody here will be carglass in a man. You could hear her conya. Gaga with him what a criminal. You know, Galaga. Look, Macachina, Kiola, one mega fento, one fento. Malagala the gate one basket. Imo, now good now kill you. Ogun, now kill you. Kill that small girl join. Yeah, I know you're blaming. I'm carry myself go for Binico here. Cause they do ask me for small rats now blame. See, I don't they run no. If you run go fence, you know man not there. They go has to go be the water come. If you let no run follow your people. Now you know. Rabi ko loy the kago. Loy. Man I go on at the same compounds. Give where got. If you na agwa mo ko any house. I'm always like a number. Go to what I call over the one money. She learn no on your automatic. You know, local, even in all case, and it's who get as a cage. Can't name war jump. Come again, in America. But in the Igbo, man, your name. You want your minute to be. I'm needing ball or drum now. I'm near the apple. A candibo. Go make a can America. You can leave. Go make a can Don't press that so much, it's gonna sit. Okay? Just stop a little bit. Then move, stop. If you just see a car coming, you pause. Enter! Oh, you fell! You're supposed to enter the car. Oh shit. Let me do it for you. My girl, fun now. You become a teacher. Here's I save for you. I need chips, ketchup, a little mayonnaise, and a chicken. Make it crispy. Need chips and ketchup, a little mayonnaise, and the chicken crispy. My God, I will come and arrange that for you, yeah? Oh no, it's my turn. I want to talk first. Close your mouth, let me talk. Can you just close your mouth? Let me talk. I'm the madam, I'm the boss. Who made you madam here? I am the boss. How dare you talk to me like that? Are you alright? You are not. Are you not? Can you just shut up, unicorn poop? Pope. I hear you. Blanca fool. Come on, shut up. You are the fool. You don't talk when I'm talking. Do you get that? You know what? I'm out of here. Fuck you. Fuck you. Fuck you, man. Him
Imo! Food don't come shop. Imo! Easy now! Imo! Nice love! Akatara! Imo! Imo, you slap me! You get no sound to this press up way. I for kill today. Don't worry. I'm going to call you medical shop. I'll not blame you. You not shop again for that, don't worry. You don't know your come in. Tineke akpola go ọkụ. Lekwe otu dam edina de ge bakasịa n'ite. Otu mkpọ. Iri mmiri akpegara n'ite ya awụ kasịa. Yeteke ga-esha. Ọ asị mega kpaga aka. Ị na-eri ala ga na ala. Blanga fool. Bịara agba fọm n'ezinu. Nonsense. Machirekwu. Ome gbosiga bekee niile. So, nwa m na-ekwe. So, nwa m na-ekwe. Ka m na-elu bọmbụ niile ka nga na-elu. Ka nga ndị ere aka na ere ana na-elu bọmbụ. Na-ebushi bekee. Hai, ile ke m soro wari ote kere na m soro ote. Ye na-eshi ka ahịrị. M so yo te isi agba asụmọ madam gbayaghari. So yo te sojisi oyi. Hai, Chineke ọ na-eme na amana ihe awụrụ n'ihu ka m soro ihe. Maka Chukwu ụlọ na awụrụ ụlọ bekee. Anyị na-asị gbe mpe ya na-ele isa ha ụlọ. Ọgwa m ngwe. Bekee tọ ụtọ. Orukwu dị ihe elu na-atụ nga. Ya wụ ezigbo bekee ka ya wụ bekee ndị amụsụ. Bekee na-eji ata amụsụ. Kedu otu o dịrị m? Ya wụ bekee eweziga na nwa n'ụlọ were tu bekee ka etogwa akem. Ya ke sitaka n'ihe. I dey do you now, Sham. I dey do you. No dey make person dey fear for this. I beg. The one you don't do me, don't reach. No call they do this kind of thing. I dey do you. Sas. Sas. I think I'm gonna die now. You want that? You think want kill you? No call they do like that though. What they do like that though? Show say they even sick self. Which kind of wahala be this one now? Imo. Sas. Ọgwụ m sị ga weta. Asịtamọ na ọgwụ a ga-enye nwatakịrị. Hello, dị mmadụ ihe nke biko. Udo ya. O teshi nga gị daa n'ala nga agbawa aka mmiri. Onye ọbụla aṅara mmiri. Ile ha ga-eme nwa n'ude, ile ha ga-eme nwa n'ụwa na ma nwa. Nwa na mege nwa nga ga-asawa ya nwa fọgburu ya. Loi. Banana da kwasampo. Ezigbo banana ke mara mma o. Banana da kwasampe. Ya gị ya dam n'obi o. Banana da kwasam. Ya da kwasam n'obi o. Ya bụkwara ụdị banana nke onye nọ na kichin na-esiri anyị nri. Ụdị ịda ọ ga-adabụ banana da special. Ya da kwasam. Ndị agụrụ na-ebu nwoke efere nri. Banana da kwasam. Ọ hapụ geti ya maburu na kichin o. Ị ga-erite nta afọ o. Ọchị ga-akpụkpọ ogo very soon. Banana da kwasam. Shut up. I want to be a bit, you know, since I be sing. Take your food in. Longer. Take it.
I'm not taking you food. Who was? Hey, you know, say you sabi play. Don't insult me. Take your food. Take it. Take it. Up you up. Use your hand. Daddy. Get on, guys, quick up. No. Take your food. That is fish. That's in the ball. You more from more. Use your pocket. You know, when you need to carry on. Sorry. I don't get it. Barrister, you already know my elder brother can't go here. My brother going on a prison and a copy of him idea. Can you talk, man? You might the worst part of it, Bona. The only daughter, when was again to take care of her. And then I really or on the house, but when I get that, I think give $20,000. I borrow again Nigerian money, but we go up to barrister. Hey, oh my God, man, I tell you what, what's that? He be na so cause ogun mado. Am I wrong, man? Okay, so Also, kind of the person. Makachine kule kwano me atremezo. Mun ko nyam se garan ko ko spe ganga proka mo gi kolu mo ha. A so ko me no ku e. Ni kule ke wa mo ke. Ibi ko mo ebe anyinem. Mo nya ba kule ko mako. Elu de le ko da za ko do ni yeke. E ka na de ja kun do no ko wa ku Igbo ko wa ku Igbo. See the water is in my bridge for you. Excuse me, just... What? See my water for you. See the water for you now. What's happened? Did you wash it? Wash? No, what's happened? Did you sterilize it? Hey, sure? No. Did you sanitize it? Sanitation. Today be Saturday now. No. And you want me to use it? To drink? Yes. Now let me see my water for you. What's happened? This small girl, they use me the shine for this house. Nigeria is like Ghana. Loi! Adala ke bia chine ka pola go. Opire mo, it's English. I English hotel. So just go yi. Loi. He said, "Ma, bring water come." I bring water. I say take. Waiting a year. Sanitize it. Wash it. Sterilize it. I know year one. Go shege. Go dage. Oh, ngamno. Did you fuel it? Gine make a zombie. Did you petrol it? Idi yanya. Did you gas it? Not blame me. Muna go I na the same compounds. Give them name football. Look over them we shaman. Yeah, we have America. I not blame you. If to say you're here and I hear that English, you for that explode. Foreign English, they say this English. They can no yes, I'm from Nelia. Look, you know what Tremon. You make English one guy coach. English will no lie taproot mpamu English. Mpamu Elihana Bear, Mpamu Beyonce na grammar. Get on this Harry.
BSc doesn't on your hand. BSc. Graduates. Beginning. Not know anything. Learn English, you know, agree learn. Gaga biga kana chance of This foreign English where the sense come. Waiting for carry me call the phone. English amusu ni na say here. Ima no kitchen. Here grow English kitchen. Kitchen English. Kitchen English. Come on ga go dike gum riti volleyball. Come on ga go dike gum ga go cemetery revival. Mo ngo RIP hold. Nonsense. Ibrange ekufere. Lekwa obodo nwa. Auntie Corey. Imo. Carol, not Corey. What would go so na Carol our house? See me nega call the modem. How do go sign me call the modem? I wepoga the ro meren. I may call Aurore. Kina amado dan fe no dan dansuli no dansut. No Igbo, enwe ha na akpo dansuli, nwe ha na akpo dansut. Nke Karo wo dansut. Kori wo dansuli. Imo, wo Igbo kpo mera. Ihe m ji kpọọ gị wụ na ọrụ nwa elekebe na m nọ nga arụ arụrịala m erezum onye m anụchana m ihe m na ụgbọ were rezum adụọ m arụ ebe dị mkpa ha ka m ga-anọ nga m na-arụ na-ada akwụ ụgwọ m na-arụ na-ada akwụ ụgwọ unu were mere futbọọlụ m nyere moto gbago agbago m nyere agba m mee n'ọrụ ọnwa gwụ adịdị onye ga-asị m wee rọn nrọ ga na-eri asọt onye ukwu nye m asọt onye nta nye m asọt ewere mpara kwere m ọnya ka elu n'ala aha adị m akpọ ọnya nke gị adị m akpọ ọnya nke si ya ozu na-eshi na kichin adị m akpọkwa ọnya ka nwa sisi ebu ka ozu bụlalụ n'obodo unu nwere ọnwa tiri m ke na-eshi na baga na bafrum gị saa ihe ọ ga-anọ ngwa ọ ga-agụgụ uri na-agụ uri na-emela obi ọgụmori lọvụ gụmori lọvụ gụọ m nọrọ nga m nọ ahụ m niile alali elu ọnọ nso erughị aka dịkwana ihe a ga-enye m nwụkwụ m ede mmiri mgbe ọbụla nwụkwụ m na-ede mmiri nke ọ dekatara mmiri one day m dee ka mmiri nwụọ sabịara m ọrụ erezum ole m biko ụla ka m nọ n'elu mmanụ na ọ na bank mmanụ ọ na bank nkebeda ahụ samari ma na-aga ego ndị mmadụ nrasa aka m ga ego ndị mmadụ na-apa akụ nwe okwukwe data otu esi otu osi kama ha ga-akwụ m mburukwu egbulaga mbịa nga anọ ego ahụ dị o nwere nsogbu gakwanụ ga-agwa ese na ndị o mere m plus bịa anụ mmiri ọnụ anyị niile enwene nsogbu ka anyị ka kie ọ bụ nsogbu o nwere n'obodo oyibo o nwere hope ka anyị nwere ebe ma awụ otu hope anyị nwere anyị wụ hopes mbanyere m ụtọ ọzọ ya bụ na moto weta n'ebe na-esabe ya anyị enwe isu anyị nwe ushi m ga-asa moto m na-aga na-abịa enwe ushi maka Chineke ị ga-eshi ka ozi akpọla gị kọrị ị ga-eshi ka anyị kọrị ị ga-eshi ka nọtmeg ị ga-eshi ka okpeyi ogiri ọdachi ogiri ekwe ị ga-eshi ka ya ebe ilechara m anya sị na m na-aga adịghị ihe ọdị gasị m na gị ga-enwe gụna ụmụ okorobịa ndị ọdụ na-enwe ihe nke ọdọ mụ nwa onye ga-enwe uchi ndị ọdọ me m shie ịla ala ka na bịa kpụrụ m maka chukwu mama ala dụkpọ mbaskas
of Igbo. Don't touch this from it. Yes. Hey, don't let me have my privacy, yeah? Oh, Guinea. Can I watch cartoon for you all? What's wrong? You know what? Malake. Mommy. Oh, Guinea. How bad is you? And don't even come to my room to disturb me. Hey, Ada. Oh, Guinea. Can you hear? Oh, Adeze. Mimi si aṣọ ilé fíìmù Igbo. Adeze ekwere ọ̀rẹ́ remote gbago elu. Ọgwụla. Lee ihe mmadụ ji isi kote. Nwa kpọtara ụmụnne ya ka ha mata onwe ha. Ya ajụ. Kedu ọdị ihe bụ nke a? Ngwa bịa ka gbagolite elu. O. Mami dekwa ikawula. Anyị ga-aga. Anyị ga-aga. Ya ka gbagolite elu. Ọmọdé yẹn ni ẹsẹ̀. No, nah, I'm gonna stay small now, I'm gonna stay small for us. Okay, you wanna wait small, make I arrange something for I'm gonna put for Bele. Osinge, concussion in the seba. Alarm. Hey! This one, see this escape from Abino. We didn't know like that. Until because of you. I never say anything. After Mona come again, we were not in this house for 100 years. Imagine who they pass through. Only how many days from one room. Good. Go to a fast food. Get me pizza and ketchup. I want it like ASAP. Okay. What make it man? Owo mu krekere ogbanje no ama mebe si chalalie ana agbabu na America ha gbalalie nke watakiri be wure mmiri egwuregwu ele to si wure bere nwa ka bia na agbafom na ezinu One gas the house against Nabiko. Gas the house against that. agajamaza alilu nnego agadi ma ton mo na ụmụ anọ ha ewure mo na ọnọ n'ọnụ na the cell campus anyị nọ ga na ezizi mo na ero na anọ mo na nkata na anọ eburu ero buruburu kpoje ebe niile nwa anọ ha ma nwa ikpọchi nri nwa obere ose nkịrị ma rịakwa na agụ ledo gị na-enwe dị salary gị ọwa ogo ole ijiri bịa nga anọ m na-ekwu ka gị na-etiga m ọnụ ndakwa ogbo ala ilu eziokwu kọgbukwa ego ọmụ akọsịrị ya ọwụ m hapụrụ oke akpụrụ m akpọ bịa nga sọwi ịnyịnya moto ihe m ga-arụ m na-ebu nwogo ozu mbụrụ ozu gbago agbago ledị ka ukwu n'osi ya shiri ka amụsị bini mgbe echi agaja ahịa nwatakịrị were ahụrụ nye gị anọ enyepụ m driving academy na ahụ ewere na mmụrụ okwukwe n'ime Chineke jikarala onwe m ana m ozi m na-adọrọ na manchari kudu ọwa ahụ obere nwa na lele ebe m si ebido yiri na okwuru adịke m nọ ịnyịnya igwe ya na-asị ka mmiri ọkụ ọsọ anọ ọsọ ya ama uvuo ele ihe m na-aga azụ ụda sọtụ ihe m nọrọ n'ọwụ liza ka akwụkwọ liza dị ọhụụ ngwere hei Chineke na nwụọ ma nwụọ ama akwụsị ọrụ na-akwụsị maka Chukwu ọmụ aka ọsụsụ ya my fault awụsị azara m oku akpọrọ m akpọwụ ewerele edukeshọn gajilaga m ya n'ime m sọwa ịnyịnya moto ka mma
Hai. Ini hem jo putre. Maka chukwa ebe m na-aga. Aya! Ana m aga. Ya unu. Ele ta ga chewe dị ba ka agada gwa m ihe m ga-anụ. Nye ole kwuola asị m ga-azute. Aga m ara aka na ọda amata ihe ọ. Melo down so la mbeke gị na bịa dị ezigbo onwe gị. Ego na-ala kama m la. Osa. Hey, smile want you. My name no be Osa o. My name na Osas. Osas. Ele ihe dị iche n'ihe ịkpọrọ na ka ịkpọ. Oh! Hey! Auto m onye ara. Ndị gara ga ha ka elere gị anya ma ga oge. Osa wụ maka otu onye. Osas ya wụ otu ịma na ịnụ gba ewu igwe mmanụ. Ya public of igwe mmanụ ha were s ga jụọ ndị gara ga ihe ka agụ na ha. Anyways, ọ wụdị ihe mere m jiri kpọwa gị. M jiri kpọwa gị ugbu a. Wait. If na toast you want toast me, I not go gree. You dey hear me? So talk reasonable talk. Let me toast stage. Mụ toast loi. Kama m ga-etoast gị mpọ na akwa akụ. Madị ndị ara niile n'ebe ahụ. Mere ha friends. Mụ na ha wụrụ friends. Anyị na-eri na-aṅụ. Ma bi mego onye ara ha agazụziri biko. Hapụ okwu toast. Ama m na ihe iji adị awa na-echetara m sa agụkwa toast ga-etoast. Na-anaghị wụrụ onye a ga-etoast mba aga na convent gashie sister. Gashie fada. Well, ihe awụ dị ihe m jiri kpọwa gị anyways. Ile m anya n'ihu, ị ga-ama na ihu m dị very bright. Ya wụ na obi arị dị m mma. Ezinu m dị very very bright. Iwe na-egbe m n'ime obi. Na-ele ezinu m arị bright. Ya otu oshi arị bright n'ihu, ọ otu oshi arị n'ime obi. Ya wụ adị m bitter n'obi. Obi m dị very bitter. Biko, ihe anyị na-ahụ n'ụlọ ihe m na gị ga-ahụgide za mmanụ. Agbọbịa ha ka gị ama m na ngwe nọ na kitchen ugbu a. Your mind will very relax. You get na agba mbọ ka ị pụọ shi nga pụọ ga nga adịghị ma ọwụ gaa na nke gị na-eshi ihe ma wụkọta ihe gị na-ara eke nje aba gị isi ofe gị kọwala gị na-ara gị chefuzie na ị kwesịrị ịpụ n'ezi ga gba mbọ ndị mmadụ ahụ gị n'ụlọ na ị nọ nga akpuchiri gị ụlọ na kpuchiri gị enweghị onye ga-ahụ gị otu inwe agbọbịa na nobody ga-enwe opportunity ịhụ gị mana gị pụọ na-ebu awụrụ aja mbugharị ma ọwụ orenji ma ọwụ ụdara gị buru ya na-aga hụ gị dịka ị na-aga gị na-ebugharị ngwa ahịa ga ga-azụ ụdara azụrụ gị ma otu ị dọrọ n'ime kichin gị arịda onye ga-ahụ gị ị ga-eshi gị n'ọnụ baa monopos atagbu ogu ya wụrụ otu agadi m anụ nọ na mmiri lekwa ahụ ọnụ obere ogu gba ahụ ọnụ ma chaa white ya wụ nga m nọ na ha kacha ala ekwe kpọrọ m bịawa nga ihe m bịara ngwa ahụ edem m ga m na okpo nwa ogbede mgbe esi amụrụ ya nọ ngaji mmere futbọọlụ ọkọta ihe ya na-akọmandụ m ọkọmandụ m ya kọmandụ ọgụ nke m na-ewute m nke gị na-atọ gị ya sị gị gaa weta mmiri gị chere ka eghe aṅara n'ọkụ gaga weta Chineke kpọọ gị ọkụ ọ bụghị ịmadụsọ na nwa na-ekwesịrị ịdị na-eji anyị eme pile ọ bụrụ nne ma nna ya na-eji m ihe ugbu a obi arị m melodown m na-eji beda mgbe o ji mee m assault m were mmiri luo ya ka ọ wụrụ mana oleta obere nwa ha ọta ga-esi ya were obere nwa ya na-agbafọ mụ na gị n'ezinu akpọgolo elu gị na-aṅajega agajega gị na onye ha na kichin onye ọdọ ihere omekwadogo ọ ihe m jiri sị m akpọ ọgụ ka anyị tọle arụ ihe anyị ga-anọgide nga na mmehie amara baala anyị ụba anyị ga-echigide na ịnyagide moto onye ọdọ nwụọ ekwesịrị m ihe ọhịa anyị ga-emegide megide gbaa moto ka ịmadụ na kichin ime na awụdụ ke gị fakọlti gị ọrụ kwa ọrụ chee echiche chebara ndụ gị ihe m jiri kpọwa gị maka Chukwu asị iwe adịghị ewe gị iwe nọ m n'obi n'ihe anyị ga-eme ka anyị kwụsị ihe anyị da na anyị kwụsịrị ọrụ saịdị arụ ọwụnụ nye m tụ ka mụrụ opinion m mpiji suggestion nseji ngwa gwa m ihe ewu uche obi gị. The thing be say, this way you talk now, I reason I see for this your small plastic mind like this, you don't get small sense. But me no come be like say I want deceive you, as in I feel tell you now say, oh yeah, run today, tomorrow I run. I not trust myself. I feel not go. You understand? But even as you talk all this, so what make you feel say now everything you talk now I want even hear? I go choose the one I want think for inside. You understand? So if I don't reason now, can't think can. Because me, if I'm not happy at all, the way these people they insult me, they use English, all those foreign English, they won't kill me for this house. I not too like them, but the thing be say, I go think. If I don't think, I'll give you feedback. You hear that one? Feedback. So
Make her go inside. If I don't reason I finish, I'll call you. I'll call tell you what I think. You understand? Wetin I put for fire for the bomb, ma go check her. Good boy. My guy, wait. Ndị na mmadụ mmemme uche. Ndị anọ ya nọ nga n'ezi. What English ya na. Mụdụ bekee obere nwa na sheshilo. Nwatakịrị sọ bekee na-atọ ka nga ara aga honey. Chegage sọ ya tinyere ka nga anya nshi otu. Ndị mmụọ kitchen fọgbukwe. Ị na kitchen mee ka a ga-ebupụta ozu. Maka ya nwụdo na kitchen mee kpọm basket. Gate. I dey hear you. Ihe m ji kpọwa gị awụdo maka na o nwere ihe ọdọwụ. Ọ bụ otu unu si nọrọ nga nọ n'ime kọmpansị. Onye ọbụla anọrọ nga Mary Nas. Enwere onye ọ na-adị ọsịsọ ime ihe. Ka unu chefu na nwe white na unu yi. Unu che na ọ n'eluigwe ka ọnụnụ. Chefuo na white ebe white nọ n'elu ala ya wụ black. Na black nọ wụ ọkụ mmụọ elu ya wụ eluigwe. Unu yiricha white na ọga nga feel o relax. Ke ha nọ na kitchen si ya na ngwa eshi na-eshigbu onwe. Emelu ọkwụrụ n'ụkwụ bịawa. Oke ibiri ekwukwu ụkwụ. Amibo. Wetin na dey talk? Wetin na dey talk? Ihe m na-ekwu ma ga-abịa. Ekele dịrị Chineke na ịpụtara. Ọ gbasara maka ọrụ anyị nọ nga arụ. Ihe ọwụ ihe anyị ga-arụgide nga za mmanụ. Lede agbọbịa ha ka gị, lede oke ebiri oke na-eme nwoke ha ka m, lede anụ ọhịa nke akpọrọ onwe ụmụazị. Anyị nọ nga arụ ọrụ no samari. Ihe awa nwa anọ anyị bịara nga 1 2 3 4 anyị nọ n'ọrụ akpọrọ nwatakịrị n'ụlọ nga anyị rụgala ọnụ no samari. Enwere onye akwụrụ ụgwọ. Ele afọ ole ka anyị ga-arụgide ihe arụ ya pụtaza mmanụ. Onye m jiri kpọwa unu ga-asị ka anyị tii gị ọnụ mụrụta ga-esi eme. Echọrọ m ịnụ n'ego ka m send ala ndị nga anyị ha jiri eni. Wetin you cut talk? Enwe ihe m kwuru. Enwe m okwu. Okay. Now, una say because they not pay us, mo do protest as in rag day, riot. So now the way we go take do and be saying, me now go seize the pikin, carry am come out, put for inside motor. Shey you dey hear me so? Put for inside motor, you drive am, una go lost. Now you dey for gate, no open gate for anybody o. Me now go run, you understand? Go be like say we kidnap the pikin, we call a call. Mona bring ransom, mona bring like how much? Like 2 million. I collect 1 million, I collect 500k. You understand? We'll do it like that. So I don't think, I don't see. Abi? Gate. Amado m nwere ike ịgbapụtụ ebe a manụ. Gaga nwaanyị a na-enye ya ọgwụ. Si ya weta ọgwụ ya na ọgwụ ya agwụla maka ihe na-ebido. I hear that one. I just hear am. I hear that one. Not cost me, oh. No, you cost me. Now, say mo do protest, oh. Mo do protest. I can't tell na say see what you go do. Una cause dey here, cause dey talk another thing. The thing be say, as I did like this, I don't sound dey hungry. It should be the same. You look me well, you don't sound dey hungry. I dey kitchen, I me dey cook, I me dey serve una. So if na wan go, mona go, I no wan go anywhere. If na ever go, sef the food go dey belle for me. I shop your own, I shop my own. I no dey go anywhere. My man not dey, oh. Una bye bye. My food dey come. Chineke ji were m na ya na-ekiti ndị ara na-abụ ya tige m na-ekiti ndị ara sị m na ha arụkọm ọnụ. Kedu agba ọbịa dị ndịlekwa ihe ọ nọ nga eghewe ọnụ ekwu Kọju ihe na-akọm aga na gate. ha zụzụrụ pụwa biko mmata matara gị kọrọ m ahịa iyi ịkpọ jin bịa nga anụ na akwụjego ụkwụkwụkwụkwụkwụ nwere ihe ọdọ nọrọ mma ya. Okay, ever since you go back from the States, you've actually lived here in the city. At least you've met different folks from different lives, and I believe you've come to understand their way of life. And Nigeria is for you to learn the custom, the culture, and tradition of your people. And you can't get that by staying here in the city. Why I'm saying this is, you need to go to the village. So you go and stay with granny,
school there and catch up with them. How will I school there? I can't school there. Why not? I can't go to the village. How will I cope there? You cope. Besides, people cope. Listen, you're actually here to learn your people's way of life. And when you get there, you will cope. You are not from the Western world. You are a full-fledged Igbo girl. As a matter of fact, I'm not anything of Igbo. I'm not Igbo. Village. You will go to the village so that you will cope with your parents. What of Osas? Osas is not going with us. Osas will go. No, she will not. Osas will come. No, she will not. Osas will come. She is not going anywhere. Osas is gonna come. You will learn to wash your clothes yourself. Learn to make your food yourself. I can't wash my clothes. Get ready, Nili. I can't. I don't care. You will. I can't wash my clothes. How am I gonna cook? I'll wash my clothes myself. What does grandma look like? I don't know. Grandfather. I can't cook! Oh, I can't cook! I can't cook! na-ayọ m ihe unu na-eme m na-enwe piti n'obi hapụ na mma ala agagata ihe m ji onwe m eme biko. No go now, why you dey do like this? No go. So you dey natural. Shut up, P. Let me go open gate for I dey ask a nonsense question. I'll give you 2 minutes for next. Anya m pụtara nwa beta. Beta anụ nta anụ eji nta anụ mụ. Nne ga trawa biko. Ohụrụ m ụla ka m nọ n'elie na. N'ime na ugbo ụla ka m nọ n'elie. Ụrụ m ụla alachana m ya ka ka akọzi etu m siri na. Ya mere ọnụ makwa na ụmụ nwanyị ntagharị. Ụmụ enwere m mmadụ ga-agba mbọ. Hapụ na ọ ga-elo heri ka atọ echi. Shut up, P. Shut up. Now you open gate for her. Ihe m chọrọ ịla na ka m gaghachi ihe m ji ndụ mee ma ọ kwara m ịnọ nga anọchana m. So the scene Ngwana. Shut up, dear. You video dey beg and dey do ngwana sa person. Have a message yourself. See I'll let you. I no wan give you food for night. Onye nkuzi anyị. Ele otu no dị biko. Anyị dịkwa mma o. Gị na ụmụ akwụkwọ gị. Ụmụazị. Ịchịkọta ụmụazị adịkwa mfe. Ọ dịghị mfe cha. Isi ike karịrị. Mana o nwere n'otu nwa akwụkwọ macha n'ezigbo ife nne nwa ọ dị nnọọ bụ n'ọnwa mana ifu nwa ntụntụ mmadụ na ụmụ akwụkwọ rie nne negide nwa ọ dị m ka ọ bụ nnọọ mụnwa bife mụrụ ya ọ ga-amụtakwa n'ụdị ka Chukwu ga-emecha mere gị ilu ọ dị mụtazie ndị ka ga-aka ndị ahụ mma ekpere anyị o Chukwu ga-eme dịkwa ka ekwentị anyị. Hello? Karo nwa m. Arị m mma nwa m. Ọ lọtala? N'obodo anyị a? Hey! Chineke imenụ. Unu na-alọta ugbu a? Ị na-enecha ule gị? Nsogbu adịrọ. Ngwanụ mgbe unu lọtara. Chineke imeela. Mama Karo, ka anyị bụkwa nka. Nwa m n'obodo oyibo. Nna ahụbeghị anya kemgbe afọ 5. Chineke akpọlatara m ya. Ya bụ n'ezigbo ihe bata. Imetụ ịga ịlaghachite. Ndị obodo oyibo. Ndị obodo oyibo. Mama Okezie. Auntie Corey. Good afternoon. Kwa ni ese ka nkwu. Unu n'elu anya. Unu ga-afụ na ihe adịchara ozi mma. Iyota. My brother bụ onye nwụrụ na
enwego issue otu o si go nwe issue ego adịghọzi eji akata for the building and ndị nọ n'ime ya ụlọ akwụkwọ nwa na-agakwuzite sef ada zite m aga maka na ego eji aga akwụkwọ nwa na-adịghọ inedo obere nwa anyị ego adịkwa ya mere echego m ya chi irucha azụ si mba na ọ ga-aka mma ka mkpọnarị ya nne m ebe nne m ka dị ndụ nna m ka dị ndụ ka ọ na-aka o je soro ha nọrọ onwe ihe ọ hụrụ rie kama ọ gaa na ebe a gụrụ wee gbuo ya na otu o si na-adị ya ga njisi ka m wee kpọọ unu na unu ga-abịa ka unu na-abụ unu na anyị arụsigo onwe otu esi wee jide unu ụgwọ m ga-agbanye chọta ego ka e wee kwụọ unu ụgwọ ka unu na mgbe ọbụla ife mesisikwa wee dị mma unu anataba Auntie Corey, that one go hard though. That one go hard. How you say make we dey go? You know this actually I did. Now you be like marriage, na for better for us. Me I don't know where I want go. How you say make we dey go? Where you say make I go? Make I dey go Benin. I no fit go Benin o. I want follow you go that village. I hear what you talk. You say you want go village. I go follow you go that village. I go know that visit my mama for there. My mama people for Benin. They so far me I no fit go back Benin. Me I no fit leave you. No. Because don't watch you guys now because you're caring about them. No. Mommy! It's not a Daisy, it's Sharon. Shalom. ya gị wa Daisy nno. Ọhụ nwunye nwanyị. Mai, ihe awọ nwunye nwa gị. Ihe nwa eda ị na ya bịa ha ya wọ Osas. Osas. Ake bole nno. Ibrahim nno. Osas. Nwa. Papa manu. Oye poba nwa. Karoma. Eso kezie mere gịnị biko. O kezie ka nọ ya kpọọ m na ya nwere nsogbu n'obodo oyibo. Na m ga-abịa n'airport bịa kpọrọ nwa ya nwaanyị. Agala nụ m airport kpọrọ nwa ya nwaanyị. Abịazie gwa m sị na ọ baala nga. Hey! Okezie o mere gịnị? O mere gịnị? Obura nwere ike. Amam. Ọkwa ya ka m gbagidego mbọ ma nwa de Peter nke a bi na town. Kpọọ ya si ya o nwere lọya ọma nọ ga-enyere anyị aka ka agbapụta Okezie. Ya sị m na o nwere lọya ya nwere n'obodo oyibo. Eburula m ego niile Okezie sendịrị bụ ịga lọya. Hey! Okezie nwa m. Ma ị ga-emekwa nwa n'ihe ahụ makwa ihe mere nwa m na nga. Nwa m gbe die. O he gburu m gị ihe gị. Mechi ọnụ nwaanyị. Nwa nne ya na alabadala. Karo. Elekwana onye ga-esiri ya nri. Onye ga-elekọtakwa ya ebe ahụ. Karo. Onye na-eleta onye. Onye na-enye onye nri.
ịmakwana asị na nga ndị obodo ahụ dị njọ, nga ha ka njọ karịa nke anyị. Asị na ya na-eme ha bụ iji ọgwụ gbagbuo ha, tụba ha na mmiri. Gbagbuo nwa m. Hey! Gbagbuo nwa m. Gbagbuo nwa m. Onye na-agbagbu ya. Uduawo. Ele makwasi here nwam. More than lock up na play with the place. See, when I dey small, they go free, they go catch this thing. They call am atete. You understand? Hey, do any here. I lock up here. Gịnị wụ lock up? Nwam. Eno. Biko ihunu nwa. Esele m ntasi imo. Si nwa rie rigodi n'ụra ofe nsala nsichana n'abalị. Ori ka o kwureri. Ofe nsala. Lotori ka nwa kpingo rie ori ka o kwureri. Ihe anyị kọgụ ugbu na awụ ihe a ga-eji emete gari. Mbụọ ya meji yete gari. Gị rie gari fụchiri ahụ. Granny! Nwa m. I wanna eat chips and ketchup, a little mayonnaise, and crispy chicken. Shona yera. Chicken, I'm chicken. Hey. Uduawo osi gini no. Mayonnaise, crispy chicken, mayonnaise. Tell them you wash up. Osas! No, they shot many for side bush. Here is so hot. I can't even cope. I can't even breathe. Just air condition. Ogbeni, now for side bush your papa and your mama dey follow the stage there. They hear me. Granny, you know what? I'm out of here. Sharon. God, I don't tire.
Shalom! Hey! Shalom! Okay, ga-adọpụtakwanụ. Ọ ga-adọpụtakwanụ nna ya ọkwụ na. Shalom! Hey! Afọ agọdọsịa. Iko, elebe nwa m. Izoezi. Ịtụkamele nwa m. Iko kwalikwa ka m na-egbuwa gị isi. I pray, knock na. Let me go for inside bush. Jekwati je chọwara m. Ibakwa. Gakwa ka chọba nwa. Chọwara m nwa m ga nga. Abịa abụ abakasị nwa na ala akwa na. Onye ka esi ya wo ya? Iko kwa ka bere m ya. Check wele mu. Ya un pro temu. Sharon! Osas! Is that you? Oh, now you can stay. Now you go, man, you go, papa, they pursue me up inside this village. Come on, go, Joe. And this. You go from front of Juju. They shot my name for that matter, for that village, Juju. What? You mean the ghosts and spirits live here? Do you know before? Come on, mother, go, Joe. Osas! I'm stuck! Come and get me here! Hey! Wait. Mona carry my pikin, me I don't go out. I'm not tell you tomorrow. I just work for this village. Now about tomorrow. Soon I'll tell you. No one's asked me. You can't go. Wash me. I pray when I can't adopt me now. When I can't adopt me now. Shalom. Point of correction. Sharon. Oh, Sharon. Hey, yeah. Nke a nwa gị gwara m ga-abịa bido akwụkwọ ebe. Shalom. Ọ maka kwa nnọọ. Hey, nne maka o. Ele ebe ọ na-ebido? Ọ ga-ebido na primary 2. Ihe ọ obere ogbere nwa ndị iri agriculture. Ngwa ihe mere nụ bụ na ị ga-akpọrọ ya ka ije na nke onye isi anyị. Iruo n'ụzọ anọ na mgbada ebe a. I soro aka nri gị. Ọ ga-edenye afịa m iru ebe ahụ. Achịkwa m iwe onye isi. E nwere onye nke na-edeyekwa afa nọ n'ime. Otu ọ dị ebe. Nne maka o. Grandpa! Wait, I need a sec. Grandpa, I need to go and ease myself. Easy, sir. Easy, man. Like, wee-wee. I want to wee-wee. I want to ease myself. Eba mami. I don't know. I want to ease myself. Hey. I want to ease myself, Grandpa. Hey! Come on, love. Press. Easy, man. Press. Easy, man. How about him? Hey. Ebe no man kem, me ba to kem. Mama ni gara genyo kem wo ka. Ndan din kuju ne ba to ge. Grandpa, what was that? I don't know. Grandpa, I can't school in this school. How will I cope? Just look at all these Asian village schools. I can't school here. They don't have facilities, no eatery, not even an ice cream shop. I don't even see light here. Sharon, nna gị bịa kpọrọ gị. Ọ na-adọ m ibi. Efele m ya. Ama gwa okezie ya bịa kpọrọ gị. Grandpa, you expect me to wear those low-cost uniforms? Huh? I can't school in these schools. I can't even cope. How will I cope in this kind of schools? Just look at the teachers dressing like a villager. Grandpa, you know what? I'm out of here. Ama gwa nna gị ya bịa kpọrọ gị. Help! Sharon ke ya kpọrọ ala. Ọ ga-adọbi m ibu. Help! Sharon,
choko. Na lo. Ore kwa mma. Agbe dị eke mmiri ma biko. Mmiri. Ore kwa na mma. Chere. Ije unu gara. Edebekwara aha nwa na akwụkwọ biko. Edere ahịa m na-ego. Kemgbe taa kemgbe echi. Mkpọrọ sharo m kosi azaga gịnị. Gaga itinye na akwụkwọ. Ya sị m ya na ka ịba mmamịrị. Kemgbe ụbaga mmamịrị ruo na. Ọ bachabe mmamịrị. Ka otu o si dọnwụrụ gafe. Biko elekaro. Kpọọ na ọ na-adọ m ibi. Biko. Owo to nwa ke. Ele na ebe anyị chọje karo nwa gị nwaanyị. Ebe ka anyị chọje. Inwe were na ekwentị kpọọ ya, anyị ma ya ebe ọ nọ ya lọta bibia kpọrọ nwa, anyị zuru ike. Kpọọ na yo ọ na-adọ m ibi. Biko, nye mmiri m aṅụ. I woke up this morning and I woke up happily. And I'm starving. I want to try your food today. Hey, mama. I don't know, but I'm starving. I'm hungry. I want to eat. Full. Is it Chirindi? Of course. Chirindi? Yes. Irindi? Hey! Okay. I want to try it. Ngwa, jeme, chenga. Oti, huna ekwe no nga, jeme, jedu. Nga. Eh. Ga noro do. Okay. Oh, yes, ni mo fo kuru, igeri eri je ya ba turu. Oh. Mama. Aki nguri hapo. Yesu pleke. Wapo na ni dimulike. Kono biari eke. So treto. Ko gini. N'obodo nna Come, I don't understand. Just say it in the way that I will understand. Wait. Okay, as in okay. No. What's this? Salomon. I can't walk while I'm again. Get a wee bit. I can't. She kill. My was I am bro. I didn't get proud of working one. I can't. For which I give you. Darling, my mama. Grandma. Give you an aka, warrior, Suruno, Ofe, Eshigemu for okro. Eh? I can't. I'll tell you, you madness. You're getting. I want you to read it. Grandma, what is this? Nagiri Mutage. What is this? Grandma! You didn't wash your hands. You didn't sterilize it. You didn't sanitize your hands before you put your hands on that thing of gas. Yeah, Mama, we are in I think you really are ultimate. Eh? Grandma! Osiris! Gwando, Chiri? Osiris! Wait, what's happening? Mommy, how boy neri? You are very provoking, not to. Eh? Let's make it. Yeah, above frog. Now I believe Grandma is a mother. Also, neri. Just look. Grandma, they won't wash your hands. She must sterilize it. Wait, Masa. Mama, what's happening? Let him do them. Oh, I can't wait, before you do this thing, the mama the sack boy, the mama so you wash your hand. Did you sterilize your hands? Did you sanitize your hands? You want to kill this picky for this village, Abi? Carry your hand, the mama. You never even wash your hand. The mama the akpu. You want get? You know say this picky now Igbo picking. Una want kill her. If you kill her, you know.
Now your girl pikin no, nothing concern me. If she up for there, bah, me I don't move. Man, know your day. Oh, Sass, I thought she was gonna give me chips and ketchup. And Hey, no provoke me. You keep that your cheese check up, something for one corner. Forget how they fight for you. Just keep that. Don't provoke me. More enters, man. Go find if na custard me you drink. And spoon, just Just to put it. You got that in your lekwe Shalom ọ bịakwara na n'usekwu nga m nọ sị m bụ anyị ọ ga-eri nri onye mụrụ otu ọ wụ iri nri m ṅụrụ ya o jee bute akpụ abụọ ha iri fọrọ were bịa sị m afọ gbuole niile ọkwụta anyị na-esi eri ka m nwatakịrị etime amana m ọwụ otu m nwere nọ n'aka afọ gbugie ka ọwụ ọhụbeghị ya mbụ a sị m ewesi anya ya mkpụrụ na-agbagbuo ya ọsị agaghị eri eti mam ya na mgbadibi dara ọ uru nye dinta biko ga nye m ofe m eji kọtara m nye m ofe m akọtara m gama weta biko sharọ m ga ama nwụrụ ga anwụrụ agwala m ya kpụrụ na ya ma ga aṅụrụ m isi ore sharọ m ọsị ya bire hida again. Egbuge na afọ ga-akpụ site n'ogbe eji eweta ofe na-eji kọta nne m mkpụrụ aka rie nnebekwe m nne nneke m Auntie Carl! Just look at Auntie Carl! Poison! Boy, goodness. Poison! What do you mean? It's food. No, Grandpa, don't eat that! Grandpa, don't eat it! Auntie Carl! What happened? Grandma wanted to kill me today with this! Mai, can you cause it cheap? Karo kwa ihe aka iriri pụwa ihe anyị pụwara me wuru otu akpụ si ama afọgbuo ne mgbe ọ si ya agụrụ ogogo ya anụkwa m nga na afọgburu ya akpụ si me wepụchi anụ mkpụrụ ka ọ hapụ ịgbagbu ya fọga akpụ nwatakịrị na-eti kemgbe ụtụtụ eti ruo kweta ọ ka na-eti Just calm down. It's not gonna hurt. Okay? Count 1. 1, 2. Open your mouth. Like, close your eyes. Close your eyes. Am I dead? Huh? Am I dead? You say? Am I dead? No, you're breathing. Take 10. Take 10. That's enough, yeah. You know, since when they come by this village, they show yourself, scatter. They tell you say do this one, you not do that one, you not do. Even to eat safe, na problem. The other day we'll go farm, you get my run, come out, moko defend you up and down. If you like, no help your grandmama, no help your grandpa, no help them, yeah? If it's maybe me and you go there forever, very soon I go leave you go. But Sass, you know I can't use that type of thing. You're using just such a fire with a stove. You know I can't do that. You go learn now. Because even when we do the city, you enter that kitchen, you know the way they cook, they can't give you. Yes, I know, but it's not what you're using here. You first time with firewood now. You ain't smoke enter your eye, enter your ear, you know how far. You know now where you from be this. Not cause they form jando for you. I tell you, not cause they form jando for you. Because very soon I go ball leave you and I know they to do everything for you.
Me, I get my own life to live. I'll move. You're going? Yes, now. Sans, don't go now. How can you leave me here? How will I cope? Now you want to pay me. Now you want to pay me. Auntie Corey, where carry all of us will come here. Where are they? She's left. Okay, because she's tired for you. You want me to stay? Now. You want me to stay? They speak like my English. If I tell you my guy, you will tell me say my guy. Where? Oh yeah, now my guy. My guy, where? Talk on. Okay. My guy. Wait. My guy, where? You guys are doing? Can you just answer me? Answer me. What you know? What you Okay. Can I try that? I'm gonna try it. Like, I wanna do that. Okay. I'll tell them you go. I'll shut your ear. Can I try yours? Just give me, let me just. Hey, look what I'm doing. Please me. Leave me. I don't tire. They use me sweat for you. I don't try. I follow you from city, come here. Because they carry you up and they jog, they follow you for a side bush. I don't try. Yeah, not a cry. Who's going to take care of me? Your grandma not do. Who want to take care of you? Who take care of me? Please don't go now. Also, keep I dey go my village. I don't they go for real. I don't they go. They come me for phone. So husband don't show. So I got to go marry. Yeah. This is like your grand pikin abi. Me I gonna give my mama grand pikin too. So please now don't go. Who's going to take care of me? Your grandpapa day, they'll take care of you. No, they please me, I beg. No, they please me. Please now. Osaka, be come.
Hello, otu na hapụrụ m naanị m na nwa. You not there? I'm saying you not there. You don't take care of a picking. Ka nwa nka biko. Ihe ndị n'ori kwi mama m otu na-eji ese ihe ndị n'isi. You get what you want give me. If you get, I go call the comment the line of my shoes. Or you can't pick that bro me come marry me. I bet my go. No worry, yeah. No you worry yourself. If I don't go, if they do the marriage, you can't do chief bridesmaid for me. Since I'm talking about you going and you're talking about flaggers. You see they speak English, so now they pay me. You see they speak English. Man, they go, I'll call now. Take care of yourself. If you like, go they jump up and down. That's not to call you. Now you know. Very Hello, you guys are going to want me and then no, you can know. Osas, please. Hey, Osaka one because when go down one bogano thrown on any because hey, hey, Granny, Granny, your sass has left. Just left. We must leave you. You must remember that. You offense at a time, shake it, one day. Show Lubo, you get it. Oh, got it. Some I like it here. I like here. Karo aga nwuru na nwuru. Aha nwa nwa gị bụ ya. Karo. Ejo se nna gị buru ndụ bịa na mkpọrọ nwa ọnụ kpọga Shalom konuzo Sharo. Ke ọnụ mkpọrọ bịa ha ka ọkwa. Ị na ya soro bịa. Sasa kisowo osa ga-arịgide n'ala osa ga-agafu n'ụkwụ kpọrọ na ya ọ na-eme mmụọ nwa ga-adọ m ibi ka ebe m ga-akpọga Sharon kpọga ya adanne gị aga m akpọga ya na nke adanne maka gịnị mkpọga ya na nke adanne ọ ga-anọta maka gịnị yaị ụmụ adanne m kpọ ụmụ ya bịa n'ụlọ anyị Sharon ekwe na ụmụ adanne m na-anọta otu a ka ha lụgidere ọgụ tiri adanne m eburu akpa ekpọrọ m ya la ekwukula ihe so mkpọrọ ya ugbu a kpọgara ụmụ adanne m agadi achị iji anya hụ Sharon cha ezigwe na agha ka oke mpa ya makwa m so n'ebe a ga-akpọpụ nwa m nwụkwana biko mpa ya ana m ikwu ị ga-agwa m ọ bụrụ na Karo alụgo diketa biri n'obodo ibe gasị m bịa kparịba Sharon ọha nwa gị mazụ ya ya aga ma n'ebe biko kpọpụ nwa ọ gbuo m biko ama m ihe ọnụ mega mpa ya ihe menu bụ na m ga-akpọ Aunty Chinasa na fon jụọ ya ma di ya ọ ga-ekwenụ ka Sharon bịa soro ha bi ịma na di ya wụ onye uwe ojii gbam dam na ịgba m naanị kpọga na ebe ahụ ya eme ha ataghị na nga isi ajụọ ya oyi mezuru ike soro ibe m ṅụrụ mmụ isi orie ama nwụrụ na nwụrụ Shalom ma ka iko ọkwa ọsa kpọrọ na ha abụghị agama mina ogbe die kurugwenu mendụ